ekwuwe okwu siri ike n'obodo achọwa okenye isi kara aka. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene bụ unu. Ọgbara ma chi ekwene onye ụta atana. Ọ bụrụ na ị bụ nwoke maọbụ na ị mụtara nwa nwoke, kaba arụ were ozi a hafee ya n'aka. O nwere oge nwoke ga-ebido ịgba mbọ n'ụwa. Ọ gbagido mbọ, ndị nna ya bidoro ịgba mbọ akachago ya. Ọ na-eche kedu ihe na-esechiha ya aka azụ. Ọ bụrụ akpata ha saa. Ịbịa na mbọ, ọ na-agba mbọ ọfụma. Asị na nke a abụgo ọgbara ma chi ekwene onye ụta atana. Mana o nwere ihe nsị ka m gwa gị. Ọ bụrụ na ị neghacha ihe niile site na ngwuru gị, site na ụdị ndụ nna gị biri maọbụ nne biri, o nweghị ihe na-esechi ha aka azụ. Ị gara na mmụọ, gaa na mmadụ, o nweghị ihe ị nwere ike ịkọwa mpụtara m ihe na-egosi. Ịtụne ndụ gị dịka nwoke, oge ị na-etopụta, oge ị toro ekorobịa wee rue this level ị ruru, oge ị gbara bọị, o nweghị ihe ị nwere ike ịkọwa na-ebute ya bụ ife. Ngwa, ihe ị ga-emere m bụ nke a. Gaara m ikwu nne gị, gaara m ikwu nna gị, gaara m okwu aja n'obodo gị, gote m mkpụrụ ọjị, gote m edo, wetere m nzu, wete mmanya ọkụ. Chọọ ihe dị ndụ, rie ji, gaa ikwu nne gị, gaa ikwu nna gị, ka ekpere gị ile ọma, ka ekwubie okwu, ka ụzọ chakee. O nwere ihe m na-ekwusi ike oge niile, na ihe ndị nna nna anyị ha ji wee ka anyị mma bụ na ha na-achụ aja, ha na-eme ọgọ, ha na-eme saraka. Aja dị mkpa na ndụ mmadụ. Onye ka ndị bụ ka anyị wee mara ive, bie ndụ maka nka. Ugboro one ka ijenugoro ikwu nne gị? Ugboro one ka ijenube ikwu nna gị? Ka ọ na ịmarụghị na mgbe ọbụla ịzọbatara ọkpa n'aja ala ikwu nne gị maọbụ ikwu nna gị, na ndị mbụ na aja ana ikwu nne gị na ndị mmụọ na-agba akaebe. Ka ọ na ịmara mgbe ọbụla ịzọbatara ọkpa, asị nwa di abịa, mmụọ na-ege ntị. Nwanne m, ofekene anaghị eme ihe nke mmụọ, mana ofekene mmadụ ama aghọta okwu a. Nwanne m, were this Easter time gagoro m ikwu nne gị, ka ekpere gị ire ọma. Gwa ji gbaa mbọ ka anyị mazie na ihe a bụ ọgbara ma chi ekwene. Ọ kwụsị ya ka ọ ha n'onu. Asị ka m binye gị uche. Ndewo na isonyere m. Tụsa ozi a ka ụmụnna anyị mụta. Gaa na my YouTube page ka itinye m akara subscribe ma banye m igwe ozi gị oge ọbụla m wejere ife ozi m ka ị ga-egere ya. Aka m bụ onye nke gị bụ Maazi-UC. Ụmụnne m, ndewo.